egwu a bụ egwu ikolobia kedu onye ji wee bi egwu anụwa ọ bụ Chief Sir Osita Michael Ofozuochiekwen o si na ime Umikwu Anam Molunaje nke dị na okpuru ọchịchị Anambra West Anambra State alụsi ego akụ karịa nke izizi na Anam egwekenekwa anyị kedu ife eji wee bido egwu anụwa anyị chọrọ ka eke ọrụ ọra niile akụkọ maka Osita Ofozoba ọ bụ maka ife ọma nke o melụ ndị be anyị niile elu na ọnwa April 1st ọ ga-abụ ka gọọmenti iji wee kwụzi anụ na o nwere ọya nke batara mba ụwa niile nke na-egbusisi ndị mmadụ na mba ụwa nke a na-akpọ coronavirus gọọmenti wee site n'onye ọbụla nọdụ na be ya nke ndị oyibo na-akpọ sit at home oge anyị nọ na ya bụ ọnọdụ ọjọọ o metụrụ Osita Ofozuo n'obi akụ karịa ndị Igbo na South Africa onwalụchegide ife oge mere ụmụ nwanne ya ọ bụ onye kpata akụ onyere ụmụ nwanne ya aka o chegidezi ya ife oge eme ka o wenyere ụmụ nwanne ya aka ọ galụ n'iru o butalụ 1 trailer of rice nke ọ kelụ Anambra West niile ndị Anam niile o kesịlụ nke afọ ọ dịka nke afọ ezuro ọ na-echekwala azụ o butekwalụ another 1 trailer of rice wee kelụ the whole of Ọmambala na Oyi niile anyị nwere legidezi anya ndị ichie na ndị ọzọ na ndị echichi ọlụfụ na anya bụ nwatakịrị na ife o melụ na ọ dị ukwuu enwe gbaka aka ọnụ wee kwuo na egenyezi ya chieftaincy title nke ndị Igbo na-akpọ afa ọzọ kedu ife balụ nwatakịrị a ha nyere ya chief akụ karịa nke izizi na Anam ha nyere ya chief akụ karịa nke izizi na Ọmambala na Oyi gba bulubulu Osita Ofozuo mobile aka mobile okwemana gomalụ mma mana ọ bụ onye melụ marụzi ya Ogamaka n'elu ụwa nwụne m Ogamaka n'elu ụwa onye melụ ọgọ malụnụ Ogamaka n'elu ụwa onye melụ
ọgọ malụ ulu dị n'oge erika ulu dị n'oge erika ọ ga-amaka n'elu ụwa m nne m osi m obilo aka nne m ọgọ dalụ ha o jiri osie m ọgọ alụsị ego osi m obile dalụ ha eje zute m obilo aka nne m ọgọ dalụ ha ọ ga-amaka onye mere ọgọ malụ ọ ga-amaka onye mere ọgọ malụ ulu dị n'oge erika ulu dị n'oge erika ọmọ ga-ada kwụ ya ulu dị n'oge erika ọmọ ga-ada kwụ ya ọ ga-amaka onye mere ọgọ malụ alụsị ego ndị Igbo aka mobile akwụkalịa nke izizi lumikwanam ike na South Africa egwu ekenekwa anyị ya malụ gị mma osisi ka anyị kenele ya his father Ogbuefi Michael Nnalue Ọfọzọ nyawa bụ afọ mụlụ ọmụmụ ike mobile ọkwịma na onye mụrụ nwa da nwa nwụne n'ụwa abụ nwa ịlụta onye mụrụ ya ezomogo alụsị ego ezomogo osi mobilo gịbụ alụsị ego aka nne m ogo dalụ ha aka nne m ogo ọ na-adị n'enu aka nne m ogo na-adị n'enu ha osi mobilo ezomogo aka nne m ogo dalụ alụsị ego aka nne m ogo dalụ ha osisi ka kenele ya his mother Lolo Ifude Michael Ọfọzọba kedu ebe mama mobile si eje o si na ime ụmụ enwelụ m anam enwelụ m eze echi afọ mụlodogwu mama ekenekwa yo ya mụ alụ gị mma mobile ska ikene ya bụ eze ọmọgọ akwụkalịa nke izizi na umikwu anam osi mobilo aka nne m ogo dalụ aka nne m ogo dalụ ha ọmọgọ adekwu ya ọmọgọ adebe akwa aka nne m ogo dalụ aka nne m ogo dalụ osisi ka ikenele ya his senior brother Mr. John Michael Ọfọzọba wobulu ọdịka ọdịmfe 1 na umikwu anam John Michael Ọfọzọ wobulu ọdịka ọdịmfe 1 na umikwu anam ọkwụ mana ọ bụ mmadụ tili mmanwụ galilo mmanwụ ede eti onwe ya wobulu ọdịka ọdịmfe anyị kenekwa anyị ọ bụ akwụ karịsịa nke izizi na ọma mbara na oyi ike mobile osika ikene kanje ekene mobile alụsị ego kanje ekene mobile kanje ekene mobile alụsị ego akwụkalịa osita nwa Ọfọzọba akwụkalịa osita nwa Ọfọzọba kedu na-ekwu maka ya Chief Charles Nnameka yene boide Chief Charles Nnameka yene boide one of Umikwanam nwanne ọ bụ na ịbụ onye Igbo ilu na South Africa jụọ maka Chief Charles Nnameka yene boide nke izizi n'Umikwanam ọ bụrụ na ị nwere ebe obibi ọ ga-enye gị ebe obibi ya na-egbo ide ya ma alụ gị mma ndị ekene ndị na-eme ọgọ ụmụnne m ndị na-eme ọgọ daalụ ndị ekene ndị na-eme ọgọ ụmụnne m ndị na-eme ọgọ daalụ ọ ga-amaka ma onye mere ọgọ
ọgọ malụ a ọ ga-amaka onye mere ọgọ malụ aka nne m ọgọ dalụ osi nne m aka nne m ọgọ dalụ a alụsị ego osi dawa ọgọ ọzọ banye osi ska ikenele a his lọlọ Amanda Osita Ọfọzọba Ezulọlọ Osita egwu ekenekwaghị Oliakụ Udie Agbara kwulu n'ugwu mmiri ụtụtụ ụmụ nwanyị nne m mma egwu ekenekwaghị kedu maka ezigbote adagị nwanyị Chisom Ọfọzọba and Chinonyalum Ọfọzọba egwekenekwu Chisom Ọfọzọba Princess Chisom kedu maka yours sister Chinonyalum Ọfọzọba egwekenekwu unu ya maalụ unu mma osisi ka ikenele ya ezile ọlụ ya Mrs. Amanda Mobile egwekenekwa anyị kedebe lọlọ sinasi eje o si na family of Fidelis Udanze na Ihiala Anambra State osiskwa ka ikenele ya ezigbote oge nke ọ fụrụ n'anya ọgọ bụ Chionye Promise Arab Money lives in South Africa Oscar ikene eziogoye Osita Ọfọzọba Chief Akụ karịa nke isisi na ọmambara na oyi Oscar ikene ya malụ ya mma Promise Arab Money nwanne anyị ga-elikwa Arab Money a Arab Money onye ọkpọrọ Arab Money nwanne ọ kwalifọ na-eme o ada asaka odogwu na nkịtị odogwu abụrụ gainem osi mobilo aka na m ọgọ nwanne m aka na m ọgọ nwanne m osi mobilo ọmọga na-akwụ ya ọmọga na-akwụrụ ọta o aka na m ọgọ ọ na-adị n'elu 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 ọ ga-amaka onye mere ọgọ malụ a ọ ga-amaka onye mere ọgọ malụ kere ndekwu maka ya Mr. Simeon Samuel Chikelue Igwe Goldu na South Africa Simeon Samuel Chikelue kedu maka yours brother Abada Koko egwe kelekwa ejimela ogwu ya malụ nụ mma Igwe Goldu na South Africa egwe kelekwa ọ bụ Chief Akụkalia Oscar ikene na nwanne mmadụ abụrụ ya egwe kelekwa nwanne ọ bụrụ ofu gold chọla anyị Igwe Goldu ya malụ gị mma alụsị ego ọ ga-amaka onye mere ọgọ malụ a kedu na-ekwu maka ya ka nzute Mr. Sunday Alibati akụlụ ụlọ nke isisi na South Africa kedu ebe o si eje o si na ụmụ diọra anam olu na-eje onwe ya Osita Ọfọzọba aka mobile Chief Akụkalia ọ si ọ malụ mma egwe kenekwa akụluo
no okuanya balea ezo mogo no alusiego akana mogo dalua alusiego odirase mogo alusiego akokalia osi mobile no edanyo kubakia Prince Onyabuchi Adeluka eke Oto Akonofia Nkisisi na Ojoto Egwekene kwae Oto Akonofia na Ojoto Osika ikene Chipsa Akukalia Nkisisi na Nam Osika ikene Oto Akonofia Yama aloge mwa Ansutekwa Mr. Onwa na Ikanga Uche Onowu na South Africa Uche Onwa na Ikanga Onowu na South Africa Alusiego ndị Igbo sika nkene aka mobile akụkalịa chinwetakwa akụ ya ma alụ gị mma osi mobile nnọọ osi mobile nnọọ ndị zụta aka melogo osi nwanne m aka na m ogo dalụ ọkwa ịma na aka na m ogo ọ na-adị n'elu ọ ga-amaka onye melogo malụ ọ ga-amaka onye melogo malụ ọkwa ịma na aka na m ogo ọ na-adị n'elu ọ ga-amaka onye melogo malụ kedu ndị okumaka ya Mr. Emma Odenigbo from Nsukka Emma Odenigbo osi na Nsukka mọlụ na-eju ya egwekenekwa akụkalịa sika ikene ya ma alụ gị mma Emmanuel Odenigbo na Nsukka ya ma alụ gị mma ndị aka na-eme ogo egwekene unu aka na-eme ogo dalụ aka na-eme ogo Chukwu gozie yi osi mobile nwanne m alụsi ego osi mobile dalụ akụkalịa osi mobile nnọọ kedu ndị ekwu maka ya ka anyị zụta Mr. Chinedu Olisakwe Oda Okwuo nke izizi na Owere Nkwuoji Oda Okwue nwanne ọkụmanụ ka adịrị ya ebe ọ mnedalụ ị na-ekwu Odogwu na Owere Nkwuoji egwekenekwa Oda Okwuo akụkalịa sika ikene ya ma alụ gị mma ọkwụrụ mana ife eji wee tibe egwu a ọ bụ ọgọ na mụta ọgọ mana ọ bụ onye melụmalụ nwanne ejikwana na onye melụ nyaa n'ụlọ furu gị maka ifi ya esi ndị ma mezi ọgọ ife eji wee kwuo okwu a ulu dị n'ọgọ rili nne ulu dị n'ọgọ erika ọ bụ ife ọma na-enweta ife ọma yanwa ka eji wee na-ekwu okwu anụnwa oge osita ọfọzọba na-etoite ọnwụrụ na taa ga-adị ọnọ bụ Chukwu na-eme eze o ndị ekene eze ọmọgọ alụsi ego eze ọmọgọ nna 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 ọ ga-amaka onye mele ọgọ malụ ọ ga-amaka onye mele ọgọ malụ obile sika ikenele ya Mr. Okechukwu Akwụmafọ na ọbụ egwekenekwa Okechukwu Akwụmafọ ọbụ ka isi eje o ya ma alụ gị mma akụkalịa sika ikene ka ndị zụta Mr. Sunday Nnọrụka Ọfọzọba nyawa bụ eze anam Injinia Sonny ike na Lagos State nwanne mmadụ abụrụkwa ya
Sunday Nnoruka eze anam niile na Lagos steeti alụsị ego si ka ikene ya ma alụ gị mma nwanne ọkwa ịma na ọ bụrụ na ị ga-afụ mobile ị ga-eburu ụzọ fụgodu Sunday Nnoruka eze anam niile ya ma alụ gị mma egwe kenekwa anyị ọ bụ na ị chọrọ ka izie mobile ozi ị ga-ezigodi ya Sunday Nnoruka injinia Sọni egwe kenekwa anyị ya ma alụ gị mma Adezutezomogo alụsị ego ezomogo nna alụsị ego ndị ekene ezomogo egwe ekeneghị ọgamaka onye mere ọgọmalụ achọrọ m ka m nwere ovela ka m kọwalụ ọhaneze obele ife afa m bụ Izuchukwu Ekwenze aka Odenjinji Music 1 na Anam ọmambara na oyibo abụlụbụlụ egwu a ka anyị ji atụrụ aka anyị onye o metụrụ n'obi ya biko ya ele egwu a aka alụsị ego ndị Igbo akwụ karịa nke izizi na umikwa Anam ọmambara na oyibo abụlụbụlụ o nwere ife chọrọ ka m kọwara ọkwa ịma na ebe onye na-alụ ka o si eli egwu a ka anyị ji eme ụwa biko dododo malite iji amalụ nwanne ka egwu a pụta ife egwu a abụọzikwa nwata nta egwu ọbọzikwa egwu ụmụaka biko ka njebe n'isi atụ ụmụnne m ka nje zụta osilia ka njebe n'isi atụ ụmụnne m ka nje zụta eze ọmọgọ ka njebe n'isi atụ ụmụnne m ka nje zụta eze ọmọgọ na-alụsị ego akụ kalịa na-akụ kalịa na eze ọmọgọ na-osite nwanne m alụsị ego ndị Igbo osite nwafọ ọzọba n'ọnụ m ekeneghị ulu dị n'ogerika biko mebe ọgọyi ọmọgọ mebe ọgọyi ya osili nwafọ ọzọbe biko mebe ọgọyi ọmọgọ mebe ọgọyi nụ osisi ka ezute his friend Mr. Aicent Okechukwu aka Askoji odogwu na Brazil Askoji kedu maka yours brother Oliver Livingstone mabilie nwoke ji nwanyị na India ọ ga-alụ n'enu mabilie egwe kenekwa anyị ọgọ bụ chi onye ya nwa alụ gị mma ka zụta Mr. Sylvester Oduaka China importer 1 na Lagos State from umikwa Anam Sylvester Oduaka China importer ojiakwa emogo nke izizi na ọmambara na oyi egwe kenekwa anyị ọ bụ akwụ kalịa ọsika ikene ya ma alụ gị mma anyị lọfurukwa Udekwe butiki ile nne m mmeyi agwa ike butiki ọ nwere ife na-agwa the whole world ọ bụrụ na isi obodo oyibo wee bata ọ bụrụ na isi East gbago Lagos steeti biko sigodo moto ya kwụsị na Ikotu roundabout ọ bụrụ na moto kwụsị ya ebe a ọnụ ọbụla ịfụrụ bụ nwafọ Igbo tugodi ya kedu maka ile butiki ebe na-eseleti ọgọdọ dị mma ile butiki nwanne ọbụbụrụ ofu ji na-echi m ka ihenu butiki egwe kenekwa anyị
na odogu ile butiki nwannem dekwa butiki ile butiki wekene yinu akuru mana obodo muta nwasilike pasino de kapasade ono obodo muta kele oyeli asino de kandi kunia eribaji weku okwu a nnanwulu osita wo fozoba na ime onono umiku anam eba fu gosi no we mo we before when our South Africa mobile egwe kene kwai onye ọma mobile okwesi ka kenere ike chukwu na nwa bonne akebuchi onwe na wada nwanne mmadụ abụrụkwa ya ike chukwu na lue nwa bụ nwanne akebuchi ọnwa kedu maka obidike mba na-efu okoye aka Sanjas ya mali amma egwe kene kwa ya dende kuma ke ya ansuta obalem tare o metele bulu na India nwa guy egwe kene kwa yo akokalia nkisisi osika ke nunu aidezuta Mr. Cyril ono utiekwe aka ono ngaji onye na omo ya visa agent na Lagos State ezi nwafọ oroma etitanam kaide zutekwa Mr. Onyebuchi Emeka Egwatu Potosi odogwu na China foto wogala egwekenekwa yo obo akokalia osi mobile osika ikenunu kedu maka Aloy Juice ndoba ikune aka Aloy Billion odogwu na Senegal wanne ojire bulo nwe life ada ko jafo Aloy Billion ojire bulo nwe ya ngo abo akaji 100,000 we melu mogo Aloy Billion ya malo ge man egwe kene kwai kai dezuta Mr. Aloy Juice nna nuole aka odi bembem aka na Lubisa na Lagos State kedu maka uderika okeke kisili uderika okeke above the law egwe kene kunu ya malo no ma obele sky kenu nu kedu maka onye buchi Peter osina wa mama egwe kene kunu ai na zutekwa ibediora Peter okote ya malo ge mma akukalia nkizizi na anam omamara riba bulubulu osika kenu ya malo no mma okuru mana eju na ekpulu okulu kokolie eze siai owosa alusi ego ndi bonnoa akokalia alusi ego ndi bonnoa osisi kozute ofunuko ya nkofuru n'anya Prince Ngesinam nwaji onyaka akunabi okwu oyi well one na nam ki akolo na anikolota opuome nkisisi na omambara na oyi Prince Ngesina onyaka izoba igwe nsuwe ego ya malo ge mma mmadu geji ebido egwu mmadu geji akwụsị ego igwe nsugbe ọbata osu nkisisi numikwa nam jakolo na anikolota opuome one na nam ọmalaji som akunebi ohu ya malo ge mma o abunze ebi okwu nwa igwe bụ igwe onye nna ya bụ igwe ọ bụgụrụ igwe life osi mobile nọ akwụkalịa osi mobile nọ
Akokalia, osi mobile noa. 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 Kanjabani sauto, umundam. Ebo kusiegwa. Anmawa. Ono buna, nkena moko, nenu wanu waino. Ejikwana, onye meloga marozi. Makifia, isi ni mamesi ogozo. Mba. Aga na moko, obura modu na kugo ogo. Obu chuku, ya na kugo ogo. Ogimelu modu, oga si thank you. Imo na ngoni thank you ge me na aro. Wana ngozi chuku ka mma. Onye obu ulu di nogo. Oburu na iliro ulu di nogo. In time to come, umuyi gele ya belele dia. Nwa kaji we kuo ya. Ono obu na na mo ogo chisikwa ike o. Ayi mo no go na fofu na aro. Mana ga na mo ogo. Osi mobilo, ezo mogo no, ezo mogo no, ezo mogo no, ezo mogo no. Osi mobilo, alusiego, atane mogo dano. Osi mobilo, egumekene yo, egumekene yi. Alusiego, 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 atane mogo dano. Alusiego, atane mogo dano. Osi won foso bay, ma wekene yi. Osi mobile dalua. Alusiego, osi mobilo, obile wanengem, na mwekene yi no.